Abụ m nwoke belivulu na ihe nwaanyị niile n'ụwa bụ sọ ego. And abụ m nwoke believe that na ịnara enye nwaanyị ife ọ chọrọ na o nwere ife megide ka o chitie on. Ịghọtago? So maka ya enwe m ego na-enye nwunye m ego ife ọbụla ọ chọrọ nye ọ na-adọ ọcha na-adọ happy na-eme ihe ọbụla sọlị anụ. So I am not bothered ma ọ na-echite or not. Ịghọta kịta n'ife anụkwa bụ 22 years ya na nwunye nugolo di na nwunye. Mana ịgbagolu na fa nwee klọb ụmụ nwoke ebe fa na-aṅụ mmanya adọ happy. Ọnụ one day fa wee na-akali ụka ya wee na-agwafasịfa na nwoke ọbụla nwunye na-echite bụ na that man emere gịnị anara provide enough for the woman. N'ọsọsọ abụ nlitin na-eme nwaanyị o ji anọgide kwụghalịba na ọ bụ na di ezuru oke. Onye ọbụla di ezuru oke like nyawa na o nwere ụdị ego nye ada enye nwunye na-akwụ ụgwọ ọnwa na-egoli gift na-emeli everything no nwere any reason to cheat on him. Abụghị ya tagoda. So nya wee kwuo onye ofe enye nwoke wee si a na-asị na ihe ejesi nwaanyị ife niile still ọ maghị cheat. Na ife ụmụ nwaanyị achọdebe bụ satisfy na the other ibongi ịnaghị enye ibongi zuolie na ọ gali echi ya wee si na asịfa na abọ wee na-agbagha. So na o nwee one woman nọ n'ebe afọ di woman wee sịfa na o nwere nwaanyị ọbụla chọrọ ichite ama nchitere mata ife ọbụla inyelie. O wee jụọ ya wee si ya kwa nwunye na-ete lipstick akwa ọ na-eme pedicure manicure kwa nkwujie ọ na-eje gym ya sị ya yes ọ sị okwuo fajọ niile dapụ na abụchiba ọchị ọ sị mana ya nwa still na ebelivuru na nwunye nwere ike ime ụdị ife afọ ịmagonu. So enyi nwoke nke ọzọ ya na nwunye that man na nwunye nyanwa na-akọla anyị ife a na-ejekọ gym wee si ya na ọ bụla otu ya ga-etinye mmadụ ka amalụ ọ bụ egbukwa kịta na fa gbara ụmụ nwaanyị a nkịtị fa na-eje bafu na ezuzu ya lemafa amanọ ya sị ya na ya agwa gị ife agwala ya na etu ya si enete nwunye na nwere emegide ka nwunye eme ụdị omume afọ na ọ bụrụ na mgbe fa na ụdị na nwunye ọfụ onye nwere ego ya nwee ike kwalụ mana ọkwa kịta na o nwere ife nwunye chọọ n'ụwa anyị amanye so na o nwere ike ime. So enyi nwoke wee sị ndị mmadụ kwụọ onye ụgwọ lady wee sị anya jebe jen ka o je monitọba nwunye maka na that lady gwalụfe okwu si fadatina na ọ bụrụ na facha ime onye ya na nwunye fa na-echiti wit faje jin faluo faje chọọ ka famalụ onye bụ instrọktọ na bọsọ ọbụla fabia na jin afọ o wee bụrụ na ọ bụrụ onye bụ instrọktọ na-ehelp nwunye iji wee gwa ife ọ ga-eme na any other person na-ehelp nwunye beside that instructor na onye afọ bụ enyi nwunye. Ama m na aghọta ife nkwu na no ife the lady kwuru. So nke ezili wee luo wee jeji na ihe dịka 3 months wee chigeta azụ wee sifa yes na nke zili enu na nwunye enwere enyi nwoke dede na ya nwa na-asị na ya belivuru na nwaanyị na-eke ikpa na nwunye enwekwula enyi nwoke wee gwa ya onye bụ enyi nwoke ihe anụnwa nwunye maka o sete efe pikchọ ọ bụ na ọ na-enyere nwunye aka na eme chin yọta na setekwe nke ọzọ ọ sị bụ ya analụpa ihe a na ihe ekwere ọbụba ya bido na-adaghaligide ya si stil na ya chọrọ satisfy conscience ya ka wele aka ya wee ha ya kwa mmadụ etu enyi nwoke si wee mee just ka wee do clear conscience yọta na the lady wee jebekwa wee jesie wee pụta wee sị ya yes na that boy ozugolie n'oge ọbụla na ọnya na-akụziri nwunye eji na ọ na-eme ọkwa ịghọtago na and the ife ọzọ ya find out bụ na after gin na nwunye ga-ebulugodi eje drop ọnya na bie before wee naba. So na fana abụ na akwụ ọ sị m ebe afọ ka ya nọ wee do convinced wee nata wee jụba nwunye wee sị ya na ya mara ife ọ na-akọ ịghọta na fana abụ wee bido wee nyọba nyọsịa ya wee sị ya na ọ ga-anaba ka gwara ya na ọ ga-anaba ọ sị na nsogbu adọrọ na ọ sị anya na anya na ịgbagolu na o pụtụrụ ọgụ too much maka ya na ọsi iwo ka ọ nọ na-ewo. So ya wee gwa nwa ya nwoke dị 22 years wee sị ada na ife mama ya na-eme o na ya chọrọzi ya chezie kada agaghị n'ọbịa. Nwa ya nwoke wee sị awa na ọ ga-enye second chance beside na o jidere ya n'aka ịghata kịta na ọ bụgodu na ọ na-eme na ọ ga-enye second chance ịghata. So ya wee jekwukwe nwunye fana abọ wee nyọba anya continue si anya paaki ngwongwo ya na kpakpa nwunye a paaki bakwa ngwongwo ya
si ka anaba ebe ọ nọ ihe ọchọ pak sichazịa ngwongwo ya na-achọ ka ọ pụọ na nwa nwoke na-abata nwa nwoke wee bulu akpa niile ebu ege n'ụlọ si papi a na-agwa gị na o nwere ebe mami a na-eje na o nwere ebe mami a na-eje o nyekwene ka akwụọ ife nya fọrọ na ife nya maara about nyanwa ịgbagolu tekibezie nye to another level nya wee gbaza nkịtị nwa nwoke wee sị ya na ọ bụ na ofe ile nọ na suspect mami ya nya golie ife niile eji eme jin ka o dozieli ofuru ma ọ lụọli ụlọ jin dọbali ya dostens ka o jee mebe ife ọbụla dị ama ebe afọ ma ọkwa mana nke mami ya ga-ana maka na asị na nke a ma mme abụghị ya tago ọsị m nne ikekwula ọtọgbu ya duto ya na ụmụ ya niile kwụ abụghị ya taa na onye wesị ka wepụta ebe a ka amala ife ndị mmadụ lụ ọna ife nyafọ kịta abụrụ enough evidence iji prove na nwunye na-echiti ka o si bụrụ this particular boy na-enyere aka na jin 24/7 and o mesi oje drop ọnya bie abụghị ya tago anyway ijikwa bụ o nwere ike nwunye ga na-echiti nwekwa ike mịa na-echiti maka na ife na-agwa gị ha bụ na nọmba 1 na mmadụ na-enyelu nwunye gị aka were eme jin epuruvuru na o nwere ife jikọ ọfa na mmadụ na-enyelu gị aka na jin agbasa jin ịchọ ka drop ọnya ebe gị nwa bụ moto nyanwa ji ụkwụ ana epuruvuru dat na o nwere ife jikọ ọfa o nwere ka inu si setefa na abụ ebe fa susuru ọnụ o nwere ka unu si setefa na abụ ebe ọ makudori n'ukwu ojide aka n'ukwu o nwere ka unu si fụfa na abụ ebe fa na-eli ibọn gị na washroom o nwere ka unu si fụfa na abụ ka ọ drọpụ ya soli ebe a bie nọ ihe dịka 1 hour or 2 hours before pụtaba ife a niile bụ assumption ịghọta na unu adụrọ sure o nwere any concrete evidence to prove it yes ọ na-asị asịkwa m na enwere possibility o is there but ị ga-ejide na wee pịtọba ọnụ what if na ọ na-adị cheat what if not just ordinary friendship nwaanyị anụrụ adịnye ekwu n'okwu ya nwere friends ya akali n'ụka ya abụ na abụ just ya nwere ife ga-ejikọzi ya na nwoke n'ụwa ọ dụrụ enough iji wesị nwunye gị na ba nwa gị nwoke dị right ọ bụ na ị chọrọ ga olie ife eji emeji na ebe ị kalele ya ma ịjụkwa bụ I will not support that. Yes. Mana ude eji n'ife nkwu wee judge. So nwanne m, kedu ife ilo? Maka na ife o ji ajụla anyị ife a bụ na ya gbara ma ọnya gaa n'iru stretch medicine. Ka ọnya just mee ife nwa ya nwoke kwuru ịghọtago. Tinyezi anya na mmiri kudo wee chia. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.